ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, asị nkachi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ, na-agbakwụkwụ ndị anjelu nke Chukwu niile na-eri oke na taa afọ, sị ka ọ gọzie nwoke gọzie nwaanyị. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m ihe ọma dị nne ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha fụ. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Asị m na anyị ga-adị ka abụ ana na-anọ n'ala, ihe ọ na-eri ihe ọ ga-eri abịa. Asị na igbo n'ihu na anyị egbute mma, igbo n'azụ egbute mma, igbo n'aka nna egbute mma, igbo n'aka ebe egbute mma. Asịrị m onye ọma na-eme na be ndọrọ ya mee na be anyị maka na adịghị ka ibe ọ na-agụ akwa. Asị m onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m na anyị lụọ ka elefant na anyị ga-eri ka elefant. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazị ụkọchukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala restoration prayer ministry. My mission is to help people live better life. N'ụbọchị taa ejego m na temple jee gọọ ọfọ, kwubie okwu n'isi ndị enyi m niile, ndị nọ na Naịjirịa na ndị nọ mba ofesi, ndị ihe anyị na-eme na-amasị, and all my children all over the world, my partners, friends and well-wishers. Ejego m gọọ ọfọ n'isi ụlọ sị na ọmaka ga-emere ụlọ na ndị nọ mba ofesi na ha ga-ebute ike mmadụ 20, na ha rụọ ka elefant na ha ga-eri ka elefant, na ha ga-anọkwuru na ha ama efukwuru. Agụgụ m ọfọ ekọkwa ọfọ ndị ihe niile anyị na-eme na-amasị ndị na-ahụ na-eche onyonyo anyị na-atụsara ya ndị ọzọ. Lọtakwa na like vidiyo anyị, na-eshare vidiyo anyị, na kọmentị, maka na by June ofu onye n'ime my friends ga-enwetarịrị nnukwute ihe onyinye. Mgbọsị anyị eme nke a ọnụ ya amapụ. Ihe ọzọ, announcement ọzọ m nwere ikwu maka ya bụ, echefukwara na ịchụ aja for 14 days anyị na-achụ kwa ọnwa. Nke ọnwa February ga-ebido na 6 February. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na ya bụ aja, ịchacha m privately, ka m gwa gị etu ị ga-esi wee forward ya prayer request, then you can make donation for token iwe tụnye na nke aja a na-achụ n'igwe, maka na a na-achụ ya bụ aja kwa ụbọchị ụbọchị anyị emesizie a ga-emechie achụ aja dị iche iche, gbuo anụ, mee saraka, ghọtara ya, bịara wee shiri onye bụ ọfọ na ekpere agọ 14 days. It will interest you to know that na ekpere ọbụla anyị kpere ma ọfọ ọbụla anyị gọrọ, mụnwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, I don't joke with saraka. I don't joke with ịgbasapụ aka arms giving. Ọ fịara ahụ inweta onye ọbụla bịa n'Ugochi tubelu na temple, ọ bụrụ na onye nwere sincerely problem, ma try my best ịfụ na onye na-eto ọha gbara aka wee na. You know why? The secret of wealth, the secret of attracting mmụọ na-eweta ego bụ mmụọ is in alms giving. Yes,
enwere mmụọ dị iche iche ka ọ bụla ekere ọrụ eke dịka m na-ekwu. Ekwuru m na ụbọchị nkọwalụ gbasara entities of power, agwara m gị sị gị na mmụọ na-eweta mma extra beauty Venus. Ghọtara ya? So ịchọọ ịkpọzie petrol sent ndị mma ịkpọ Venus. Etu a ka ọ dịkwa nke na-eweta ego is Momo. So for you to be attracted and closer to Momo, you must learn how to give. Onwe ndị na-agbụ ya ofu enyi nwoke ya asị na kedu language ọ na-adị eyuzu. Ọsọ na ndị na-enye mana obi eji enye ego eji eme ọgọ ọ na-abịa abịa na mmadụ. Nwere ndị maka esi enye onyinye dị egwu, ha chi imere gị ọgọ ha fụọ aka fụọ. Ọ dị n'ụdị na ụdị mmadụ, mana a na-achịkwara gị na onwero a wealthy man enwero an avenue o ji enye ndị mmadụ ọgọ. Call it saraka, call it ndị ụmụnna anyị ndị na-eti isi na na-agba saka. In every religion, every obere ọbụla kwenyelụ n'ike dị na-ịgbasakwa aka. Ndị na-eti isi na na-agba ime saka abi saka, yes, that na onye na-eti isi na na advice ya ka ọ dịrị sure n'ụbọchị ọbụla na o meriri saka. Ndị Igbo na-akpọ nke ha saraka mmem. Ọ na-emeghe ụzọ a ị na-eme ihe mmụọ a na-eweta ego gịnị ya na-adị na mma. Ghọtara ya? Ụbọchị m na-ekuzi gbasara the secret of wealth, you will learn that one. However, ihe anyị ji maka ebe taa bụ ka nkọwa gbasara 4 cardinal things, the basic we must know in Odinana Igbo. Taa achọrọ m ka nkọwara ihe ị kwesịrị ịma gbasara ọfọ ka ofu. Ka ịbụa achọrọ m ka nkọwara ihe niile ị kwesịrị ịma gbasara nzu. Ka ịbụa achọrọ m ka nkọwara ihe niile ị kwesịrị ịma gbasara eto. Ka ịtọ ihe niile ị kwesịrị ịma gbasara alligator pepper Oseoji. Otu ihe na-aka anyị ji wee mee ụbọchị taa. Ọ bụrụ na ị gee ntị, watch a video to the end, believe in me, you must learn something that will really change your life for good. Like I always say, as a core Odinana, Joe Bienine 100% will theater to his root. 50% of all your spiritual work can be done by yourself. Yes, if you are properly guided and you are a good learner, you learn it almost on certain things. No, dibia ka. You know why? Dibia nwere oke ọfọ, ezigbo dibia nwere oke ọfọ. Kebua dibia na-echukwa mmụọ dị iche iche maka ihe o nwere ezumezu. O nwere ezumezu mmụọ dị iche iche ndị kpọrọ ọrụ. Nke mbụ, o nwere backend more than ofeke. Yes, backend o nwere ọbụla minus chi onye ụwa ya, minus ndị ichie that is common with almost onye ọbụla. Enwere entities of powers ndị kpọrọ ọrụ. Yes, so nyawa wofu. Nke bụa ụmụ mmụọ ndị ọ na-awara ọjị, ndị ọ na-ejere ozi, ndị ọ na-atụrụ nzu, ndị ọ na-atụrụ edo, ndị ọ na-atụrụ nkwụ ọkụ. The person ga-eme likely ime onwe ya align with all the elements. Etu ọ na-awụfọrọ n'ime ụlọ ọ na-ajụ ụmụ nwa mmiri, abụ water element, abụ from air, abụ nka. Ihe niile anyị na-ajụ maka na n'iwu ofeke. A real dibia ga-eme come across all the elements, because in your course of your work you come across all the elements. So enwere
ụmụ mmụọ dị iche iche na-aba dibịa n'ọrịa etu a maka na akpọrọ ya ọrụ. So ụfọdụ o nwere ihe o ji karịa gị. So o nwere ọrụ ụfọdụ ọ ga-agbachi ịlụ any the backing of an entity with authority. So however enwere other minor things that go ihe emewuru onwe gị ọ ihe ndị aka ya mụtata ya. So gee ntị ị na-enecha vidio a tụọrịa onye tụọrịa ndị ọzọ maka na vidio a ga-esave a lot of lives. Daalụnụ. Nke ọzọ echefukwana na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-enwe counseling every Sunday 8 to 2 p.m. ọ mgbe anyị ji ekwubiri ndị mmadụ okwu. Ya bụ ihe kwesịrị ịma. Nkwukwu ọzọ si ọ bụrụ na ị nwere kọl mana ị na-akụ ọta ma ọ bụ na ị chọrọ ibido ọrụ mana ị mara ka ị ga-esi wee bido, enwere onye mgbaziri, enwere onye na-aga ide gị, mgbe a ga m enyere gị aka ma ọ bụrụ na iji ezi obi niile chọọ ịnụ ya arụ ọrụ a ka anyị wee kwụba gị, maka na a ga-enwerịrị onye ya akwụba gị weda ma ị chọrọ ịrụ n'ụka ma ọ na chọrọ ịrụ n'ọdịnala. Mụnwa bụ EZE-ANA enwere so many method m ji arụ ọrụ maka na o nwere ụfọdụ nsogbu mmadụ nwere ọ bụrụ na okwu ka a ga-ekwubi, nwee nsogbu mmadụ ga-enwe ọ bụrụ na a ga-arụrịrị ọrụ ka anwacha. So isiokwu m n'ụbọchị taa bụ ihe anyị kwesịrị ịma. M ga-akọwara ya ọfụma. Gịnị bụ ọfọ? Ọfọ bụ is a sacred tree dị n'ala Igbo. O nwere ọtụtụ ihe Chukwu Okike kepụrụ ime ihe niile ji wee chọọ anyị bụ ndị Igbo mma. Ihe ndị Igbo ji bụrụ karịsịa. O nwere sacred trees dị nụ mana ihe achọrọ m ije kwuo maka anụnụ ebe ma mana ka m focus my attention n'olu ọfọ taa. Gịnị bụ ọfọ? Ọfọ wụ a staff of authority, but however using a sacred thing with a special blessing and special power to absorb the power that radiates. So all that is your for. And what the staff of office. Yes. And what staff of office. So did the teacher. And all of them simple represents of all of them simple represent of you know that, yeah? All of them simple represent of example, my mother has some lot of staffs. And what the staffs and agent Igwe AG government recognize Hana West staff of office as Igwe. And what the staff of office and enwe n'ụdịdị teacher. Example, all the House of Assemblies, House of Representative or Senate. And then we have a mess. If you want to take a box, then the Bodobuna will shape Kahadinia. Shape does not really count in this. Come on, all you represent. That mess, only be the carrier of that mess. More than a national assembly, or any assembly, sorry, of government. Onye a ga-ebi with due respect. And if you go ebe adọwara ya, fụna adọwara ya dịka ihe nwere nnukwu ugwu.
onwe ka house ọbụla si wee sit ya without that staff of authority, the mess hapụrụ mess dịgara ịnọdụ ya. ịma na ihe a nwere house committee na ọ bụrụ sitting, ịghọtara ya, na ọ bụrụ main sitting. So na nke ofu nke bụ asọmpi represent kwara ọfọ a bụ ihe dị a na-adị ka hama jọji na-eyuzu na ọnwụ na ọ na-esiti okwubi okwu ọ sị with evidence before this honorable court, I hereby make the declaration of so and so Okuja Ogbuefi of rule decision of the court. The same thing they arrive na house. And when you go, can they chọrọ ka a na-eme ihe dị etu a? Ha kwuo high, ndị chọrọ jụrụ ihe dị etu ha kwuo nee. Ọ bụrụ na ndị chọrọ ka eme ihe dị etu ha kwuo high, kwuo high. Ndị nke ọ dị kwuo nee, enwe ka kwuo the high habit of one point of something. The man pass go the resolution. And so many and so forth. He have called them power Moses used one. Yes, Moses used nke mgbe as a leader ụmụ Israel mgbe ha chọrọ ịhapụ na Africa na Egypt. Ewesị n'ọkwa ka o ji n'ọpụta ebe mmiri dị, asị n'ọpụtara ebe mmiri wee kpọọ mkpa na mmiri wee kewa. Ọkwa akụkọ akọrọ anyị na akwụkwọ ndị ụka ọbịa. Ihe m chọrọ iweta ebe ahụ the staff of authority. The same thing nwere ike ịfụkwa bishọp ifukwu ogologo mkpọ na akawa ya ogologo, all staff of office. So enwere ya in so many ways, but they are all staff n'ọnụ oyibo. Mana ọdịnala Igbo agbọrọ ya ọfọ nke anji. Yes, all staff of authority nọchitekwana anya ọfọ ma ọ bụrụ na achara ya acha like nke anji. Maka na adị m n'ọdịnala dị n'ụka na m dị n'ụka bụ na m na-ekwubi okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Were okwu ọnụ na-ekwubi okwu maka na okwu ọnụ ka Chukwu Okike ji wee kee ụwa. So ọ bụrụ na nchọ ikwubi okwu nkwubicha okwu eyuzu ụmụ nke a. So ihe mgbe maazụ na enwere so many of them. Then mana spiritual ọfọ staff ihe dị iche na ordinary staff bụ na spiritual ọfọ nwere sacred or the consecrated, let me put it that way, than ordinary ọfọ. Now like this one now achaghị acha ọ bụrụgo sacred of staff. You understand? Then there was the demand ọfọ ọdịnala. Mme egosi ya kịta ọ ihe a ka a na-akpọ ọfọ n'ọdịnala Igbo. Ihe kwesịrị ịma na nke awụ aka na ọfọ, the branches of osisi a na-akpọ ọfọ. Then o nwere it comes in sizes. Enwere ihe dị sizes ya eme. Like this particular size a na-ejikwa eme ọfọ emerengere. Ọ bụrụ na dibịa chalụ nke a chalụ asị ọfọ emerengere daịdị ọfọ a. Ọ bụrụ na ncha ya ama na-egusi ọbara ọ bụrụ ọfọ emerengere daịdị ọfọ iji wee jiere mmadụ ọfọ jiere mmadụ ugwu. Ikwucha okwu n'ọkwa ihe anyị kwuru wee eziokwu na-ekwu ọfọ na-ekwu oshi metụ ya n'ala ka na-agba aka ebe n'ikwu n'eziokwu niile nwere ike ikwu. Adị ide ụdị a ihe atụrụ ya nzu ihe atụrụ ya edo tụọrọ ya nkwụ ọkụ si ya na onwe onye ọbụla na-echere gị adị echiche ma onye ọbụla sị ka ọ bụrụ gị na ya
ya bụ onye ọfọ a iji n'aka adị egbusi ọbara. Ọ bụghị a na-egbusoro ọbara, ọ bụrụ ọfọ emere gịnị eji wee jee ogwu na-enuji ogwu n'ala. Pụtara ya? Then ọfọ dịka nsi wee kwu na nke a wụ branch of ọfọ. Yes, a na-akpọ ya aka n'ọfọ. Nwezie mgbọrọgwụ ọfọ. Mgbọrọgwụ ọfọ bụ that big one ị ga na-afụkarị n'okwu arụsị. Mana o nwekwara ụfọdụ ndị dibịa nwere ya, like mụnwa enwere m ya oke nnukwu ọfọ. Nnukwu ọfọ na-use that happens to be like the oldest ọfọ na-use. Ọfọ awụ ọfọ nna nna m ha awachiri awachi. Ọ nnukwu ọfọ ya mgbọrọgwụ ọfọ ka ejiwara ya. Now kafọ gị nweta mgbọrọgwụ ọfọ normal etu esi eme na Anambra State ebe nsi bịa ịbịa obodo onye ebe ọfọ ahụ pụtara maka na ọfọ ara akụ ya akụ. Ọ bụ sekretịrị na-adara onwe ya ọfọ maọbụ ọjị ndị ara akụ ya akụ. Ọ ndị anjelu nke Chukwu na-aja aka ha akụnye n'ebe ha chọrọ ka ọ dị, elemental beings. So ije na ọfọ achara acha, ọ ga-enwe onye na-elekọta ukwu ọfọ ahụ anya, onye ga na-eji agọdolu ukwu ọfọ ahụ, na-atụ nzu na-atụ edo na-egbu anụ n'ukwu ọfọ ahụ. Mmụọ nọ na ọfọ ahụ, mana ịmago na a na-enye mmụọ ihe, mmụọ na-ebu both in strength and spiritual power. So onye anwa na-ebe ego anwa ma na ọfọ a na-achara ya acha, bifo ihe bịa were ọfọ na nke anwa na nke onye ihe eweta ihe dịka wegosi weta ọkụkọ, wegosi weta ewu, wegosi weta ji, ihe ọbụma ọchị na mmanya na ihe ndọrọ dị ya, iwetazie ya akpọzie ndị ya ụmụ okorobịa ndị ga-egwupụtazi mgbọrọgwụ ya wee nye gị, wee dresizie ya etu achọ ka esi wee dresi ya yọta ya. So mana idifas ihe eji eweta ọfọ n'obodo a wee ike ịdị iche ndị eji eweta n'obodo ọzọ, ibe ndị ka ndị si mara anya ya. Then nwezie ndị kirikiri ọfas, ndị agha akara ọfọ, the branches that fell down. Now ọfọ awatalụ na ijere n'ukwu ọfọ, onwe onye na-enye ukwu ọfọ ahụ nri, ọ gwaghị ihe iyi eweta, then iwe weta ewenye ụdị ọfọ ahụ n'ụlọkwa ọfọ achagoro acha obere. So iwere ọfọ a gbu iwe na-egbu iri ya n'obere, ọchake ọ dị nnukwute ile. Mana nke a na-egota n'ime afịa dịka nda. Yes, ịmara anya ịgota ụdị a, ọ nwere afịa ihe eji wee jụchacha ya ahụ. Ọ na-enwere afịa, ịmara ahụ ma ọ dị afịa yuzu ose ọjị jụchacha ya ahụ. N'iwe na-ajụpụ ụchụ mmadụ nke si onwe onye nwere negative energy metụrụ ya aka ga-ejụchapụ ya. Ọrapụ onye nwere ọrapụ nke a ka ihe eme, imecha ya egodocha ya, ịcha ya bifo ọ bụrụ ị na-achị ya, ọ ebe ya acharụzie ya ọ bụrụ ụfọdụ ile. So ị na-achịkọwara gị bụ na ọfọ ewutara n'afịa, ị na-ediri ịchụrụ ya aja, ime ọtụtụ ihe na ya ka o wee chakee, ka o wee bịa na state of ihe o kwesịrị ịwụ. Maka na in the process ma iwotu ya ma aka fere aka, you must have touched some people that has the rap. So ọ bụrụ ihe kwesịrị ịma gbasara ọfọ. So ọfọ bụ nnukwute ihe. Obodo ụfọdụ den echefukwana na ọfọ a ibido nyebe ya nri ifo obido bube ọfọ na-egbu egbu. Ọfọ a mụnwa wee na ebido nyewe ọfọ a nri in next 1 year ifu obuzi ilu. Yes, so ọfọ na-eri ife na-ebu all the concentration of powers. Inyecha ihe ịkwado ọfọ ọfụma, iwere ekwubi okwu asị ihe akaebe, asị ihe ọtọriti,
were kwubi okwu chi na-etu anyị sikwue taa ka ọ ga-esi mee na nwoke anyị agbaghị nwaanyị anyị agbaghị ichi ọfọna ọ bụrụ n'okwu ekwucha nwa oyi ghọtara ya sonye ka ihe ka a na-akpọ ọfọ n'ọdịnala Igbo. Obodo ụfọdụ obodo mebiri ọfọ, ngwuru ụfọdụ ngwuru mebiri ọfọ, kpọta ofu ofeke owelu ejiri mara authority of that family and throw it to the burning fire or throw it to the dustbin or throw it to anywhere, and all the secret here, the powers in office. Ime ihe dị etu a nwere severe consequence. Yes, ndị ụka kpọrọ ya sacrilege, ịlụ ihe dị asọ. So don't ever destroy what you cannot create. When you destroy family of four, you are gwaring ndị nna nna ndị niile jiri ọfọ a maka na ọfọ a na-eme handover. O nwere nna mmadụ nwere ike ọkacha nka fido n'oge na-ejiwe pas on ediwe were ọfọ anye nwunye si ya na-adịkwa ama na achọ ya fụrụ n'ọfọ a ka ị ga-eji emede etu a. So ọfọ abụrụ so what you cannot create, don't destroy. Ọ bụrụ na enwere family ọfọ dị na be ụnụ, ọ bụrụ na ọfọ family ọfọ na onye wuche okenye ụnụ ka ọfọ a ga na-eji ọfọ a na-agọrọ ụnụ ọfọ, ụnụ bata ụnụ ewere ọjị were mmanya were ọkụkọ were jegbu ya ọgọrọ ụnụ ọfọ. Etu a ka o si kwesị na ga-esi na-eme ya. Ọfọ ngwurube nna ya ụnụ n'okenye ụnụ ga-eji ya. O nwere ka isi si ezi bata ijekwu ya ya kenechaa ya isi ya nna na-ebịara ka ọ gọrọ ọfọ kpere gị ebere wetachi ihe ndị ya wetara ya na ọgọrụ ọfọ kwubiere ugwu okwu dị mmadụ. Mana ọ bụrụ na iwe onye riri eri ọfụ na onwe na-etufuru ya etufu nwanne sorry, ihe ọ bụla that you people have destroyed what you cannot create, and there is consequence of somebody desecrating sacred thing. So be warned. Ọ bụrụ na ọ nwere ụfọdụ na ngwurube nna gị emebiri emebi nwanne jee n'ụwa chi nyawa ọfọ pụta anyị akwata ọfọ anyị arasị n'ọkwa ọfọ ndị nna nna dị na ngwuru ka emebi n'ọnya ka a na-akpọchita. Dibia will guide you how to do it. Ghọtara ya ha gbasara ọfọ. Ọ bụrụ na ngwuru gị mebiri ọfọ ma ọnụ were je bi ofu ofeke na ụdị onye bịara ọlụ ezinụlọ sorry gwa ahụ jee reverse ya the handle of the clock. Nke ọzọ chọrọ ịkọwa maka ya bụ nzu. Ihe a ka a na-akpọ nzu n'ala Igbo, nzu nwoke. Gịnị bụ nzu? Nzu bụ white chalk a na-eweta na mmiri, onyinye amara ndị mmiri na-enye ụmụ mmadụ. So nzu a ka nzu nwoke ngwa ndị a na-afụcha dịka line na ahụ ya, ndị ahụkwa ndị ekretiri design ya ka o wee represent ya nwaanyị feminine beauty. So onye ka eji design ya mana nzu bụ nzu. Nzu bụ nzu kama ihe ji eme ya ụnụ nwere ọrụ ya arụ ọrụ ụfọdụ ya achọ ịrụ need ka ị karị the masculine along. Need to carry masculine around along, carry the feminine along, then the choice just na woman. Mana if not, ọkwa nọ nzu chọrọ powderize ka ị na-atụ ya as nzu line. Anyone can go once you powderize it. Nzu bụ nzu. Ghọtara ya? Gịnị bụ nzu a? Nzu a white chalk eji mara ndị Igbo. Ọ nzu a ka ọ na-abụ ndị Igbo ji n'aka the way of reference to our forefathers. It's a sign of respect. So nzu nnukwu ife onye ga-eji atụ nzu n'aka ọbụla mmadụ nzu ama na atụ unyi. Aka ọbụla mmadụ nzu ama na atụ unyi na nzu bụ ihe ọmara. Nzu bụ ihe eji agọzi mmadụ n'ọdịnala Igbo. Example, ị nwere ike ịnọrọ nwa gị ekutere nwa na nwunye ya mụrụ nwa. Mgbe gburugburu mbọta ya aba nwa afa, ọ bụrụ na nna gị dị ọkwa nọ ya onye ọ bụ ọrịa ikwubi okwu n'isi nwa
o kuru nwa o kerecha ndị elu na ndị ana kene mmụọ nọ na ngwuru bụ inye nwa na ngwuru a o were ọnzu akwa ya were wee tee n'ihu egedege si na ihe ọma ga na-agba ya ndị ete ya ma n'aka ma n'ụkwụ na ọ ga-akụta ihe ọma n'ụkwụ na ọ ga-akụta ihe ọma were kwubieri okwu ọgwụ na na-eme house opening ma ọ na-ewepụ ihe ọbụla like nwere onye gwa m bịa ka m bịa gozie rie shop ọfịs ya on February 6 ndị weda dị mma eji nzu mma eji ego jiri ọkwa nzu kwubi okwu wee gozie ya wee ebe n'aha Chukwu okike eme ihe niile ka ahịa zụ maka ego batawa wetara ya so nzu bụ ihe ọma ihe ọbụla a na-agọzi n'ọdịnala Igbo nzu so ọ bụrụ na ịma ihe bụ nzu ịma ịpụta n'ụtụtụ ọnwụ ije tụọrọ nchi na ndị ezumezu mmụọ niile sogo nzu n'aka mmadụ nzu ama na tunyi wetara ya eji nzu alụ so many spiritual work. In fact, one spiritual work a na-agwado with nzu adịrị nke anụnwa ka a na-akpọ edo ụfọdụ ya ọ na-acha ihe uhie ya ka a na-akpọ edo edo a bụ na edo ihe eji ekwubi okwu alụdo ọlụ anyị etinye edo ejikwa ya o sokwa n'ihe a ji eme ihe gbasara awele yes mana edo bụ ka o doolu mụ ka o dịka anyị si wee kwu edo bụ ka o doolu gị ọ ihe eji ekwubi okwu onye nwere dị pawa o jide anya ọsị na ya na-ekwu na onye dị eto ma ọ bụ ihe dị eto a na ọ ga-edo anyị na-aga enwechi dị mma ọ bụrụ ebe nsogbu dị na nsogbu a ga-akwụsị na ọ ga-edo let there be peace ọ ihe ọ bụ kwesịrị ịma gbasara edo anyị nwere ike ịtụcha nzu iwee gwa edo fekwa si ya dooru gị ma ọ iwere nzu na edo ọ nwere chọrọ ịpawdarize ya surie ha ka ọ dị ka pawuda itinye nzu itinye edo wee surie ya na-atụzie so edo bụ ihe kwesịrị ịnwe n'ala Igbo amaghị eziokwu na ndị nọ mba ofesi nwere ike mara ịnweta wule ya ọ dị adị expensive mana n'ọbara nnukwu uru n'ala Igbo ebe ọ bụla idewere chi idewe nzu idewe edo ha nọ ka nwoke na nwaanyị na-agakọ ọrụ nke ọzọ chọrọ ịkọwara gbasara ya bụ this is alligator pepper. Alligator pepper ose ọjị ọ dị eji ifere ọrụ mmụọ dị iche iche anyị na-arụ ọsọ ọjị n'abalị vat goro ose ọjị ka iyi eri wee mee cleansing of oral ọ bụrụ ọgwụ ọnwụ na imere abortion ma ọ bụ na iji edina nwunye mmadụ ma ọ bụ na iji edina relative gị ma ọ na-ewu nwoke kwasa nwoke ibe gị iko ị na-ehe opu ka ose ọjị clean oyi mess nwanne imes up ọ bụrụ ihe ose ọjị ka na only cleans ọrụ akwụ ihe a na-akpọ ọrụ akwụ amụọ nka mmesi wee kọwa ya na le nwaanyị na ngwere ihe dị ometa enwere ụchụ nọtakọs nwa ọrụ akwụ eziokwu na imezi ka ọtụtụ ndị mmadụ ndị nobis ghọta ya ọfụma ịkpọ ụmụ ọrụ akwụ kpọọ ha niile ụchụ ka o wee ghọta ya maka ụfọdụ nwere ike ọgwụ taa ha na-ege ntị ka ha nụrụ ọrụ akwụ for the first time. Ọrụ akwụ nọ ka is negative energy of lesser magnitude. Ọha ka ị nwere ike iji ose ọjị wee dụcha because ọrụ akwụ dị transferable. Ị nwere ike ịnweta through keeping friends and whatever so ndị nwere ya. So nke ọzọ na ịgota fresh ose ọjị dịka ịtụ aka na ehi ya eme ihe adọghị etu amepe ya nọ maka na ihe ị na-ekwu bụ na ife ose ama eme gị n'ihu ya so dị afọ itinye aka ahụ na-abụ n'azụ ikwubi okwu si na ihe ọbụla bụ ihe oso ihe anya mmiri ihe ụfụ ma ama eme gị n'ihu mgbe ị na-eme ya ọrụ ka ị na-arụ ebere ka ị na-egbuwere aka tụwa ya
ịtụwachazie ya ikwugo na ihe ose anyị emeghị ihe nọ n'azụ ka ihe ose na-eme wepụtazi aka n'igbo werizie mkpụrụ nke ị chọrọ wee mee ihe ị chọrọ ime. That is for the first time opening. mana emebecha anya etu a subsequently werezie ose ọjị n'idi itikwa aka gị n'azụ. Ịghọtara ya? Onye kwesịrị ịmasị onye ọdịnala. Ose ọjị a dị very powerful. Ọrụ akwụdoro ụzọ ile yuzu ose ọjị ya kwụsị. Ọrụ akwụdoro ụzọ ọnwụ niile were mkpụrụ ịnọ tii na mmiri iji asa ahụ. Ị na-asa ahụ kwụrụ na-asachapụ ụtụ mmụọ ọrụ akwụ ọhụrụ si n'aka nwoke si n'aka nwaanyị si n'aka ndị enyi ndị na-ekiri. Ọnwụ na ị nọ na be gị ị na-alụ asọ nlọ ajọ nlọ, o nwere ike ịnwụ na room gị is filled up with ọrụ akwụ. So ihe ị ga-eme ewu iweta ose ọjị igbuchi okwu were mkpụrụ ịnọ wụsa na fọk na asọ bịa ru si ha chọrọ ụtụ mmadụ. Ọhịa nta chịkọwara ụbọchị taa. So you must have ose ọjị in your house. ị nwekwara ike ịta ose ọjị n'ọnụ tata ya n'ọnụ were ya n'ọnụ kwubie okwu wee gbụpụ ya. So ose ọjị anịkọ ọzọ nwe ka gị na nwaanyị si mekọọ ma ọ gị na nwoke si mekọọ, biko for your safety were ose ọjị mkpụrụ ịnọ tinye na mmiri ya batị wọta maka good morning tata, how are you? Kedu shọ na ijere enyo anyị nwe gịnị gwọrọ agwọrọ. So ọ bụrụ ihe ị kwesịrị ịma gbasara ụmụ ihe na-ekụzi taa. Ọ bụrụ na imecha ya mgbe ụfọdụ chọọ ikwupi okwu were ose ọjị mkpụrụ ịnọ representịrị aka na ụbọchị na anọ tinye n'ọnụ gị mkpụrụ ya n'ọnụ wee kwuo okwu ikwuchaji okwu ịta ya ata ịtachazi ya ata ebupụ ya 4 times representịrị aka na ụbọchị na anọ. Ọ ihe ndị a ka ị kwesịrị ime. All sacrifice when you are na-atụ nzu na-atụ edo you are making sacrifice back to the creation. Ọ dị mma wee dịrị gị. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Inwe ajụjụ n'ihe a nkọwara gbasara ọfọ nzu edo ya na ose ọjị, send ya message WhatsApp m 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite gbafa m. Ya gaziere ụlọ n'ọfọ.